welcome ụzọ pụrụ iche ọzọ. Nke onye chi biko ya zere. Onye na-afụ anya justice ọzọ obi, ọ bụrụ ọzọ onye na-anụ onye. So many of us nọ na bidotere the movement ya aghọta ihe m na-ekwu. Dịka ị mara before bịa sị na anyị ekpeghe ekpere. So ka ọfọ soro ijere. Anyị na-asị ndị bịara ndị anyị mere invite ha welcome in a special way. And I want to lead the welcome address. Ị ma na abịa m na-eche sị ka anyị mara ka ndị anyị mere invite anyị esi esi tupu anyị bido, mana achọrọ ka anyị gbapụ ya ọsọ. Ha bịazie ebe ọ bụla ha sụbutere anyị bụ ndị ndozi ụzọ ha join ya because of ebe dị far anyị si wee bịa. Dịka asụgbu na yesterday, I told you people that the most important people I need to know our youth leaders, right? Both nke Nigeria na Abota, how about the most important people I need to all that supposed to be because the first thing that we will happen. So we are now waiting for them while we read the address. Okay, the distinguished traditional rulers, respected elders, invited guests, representatives of government and security agencies, members of the press, fellow executives, and court leaders, and my dear Igbo youth from all across homeland and diaspora. I want to welcome you all to this historical gathering of the new face of Igbo youth movement. Today marks another important step in our collective journey to build a stronger and united and more progressive Igbo nation. Your presence here, despite the distance many of you have traveled, is a clear demonstration of your love and commitment and dedication to the future of Ali. I sincerely appreciate every one of you. I am delighted to inform you all that our association has been officially registered and approved by the CAC. This achievement gives us a firm legal foundation and strengthens our resolve to the service of our people and with credibility, transparency, and accountability. The new face of Igbo Youth Association, known as IYM, was established with a clear vision and a purpose. Our mission is to build a strong and credible non-governmental organization that will unite Igbo youth under one umbrella of love, peace, and progress. We are committed to speaking for the voiceless, standing firmly against injustice, promoting integrity, defending the interests of the Igbo people, wherever they may be. We also seek to support every genuine organization and individual working for the development of Igbo land as an association. We remain committed to protecting Igbo youth against police brutality, promoting justice and fairness, preserving our rich cultural heritage and language, encouraging youth empowerment, and participating responsibly in the democratic process for the betterment of our people. This conference provides us with an opportunity to discuss critical issues affecting Igbo land, including the unity of our people, insecurity,
justice, youth development, economic growth, and preservation of our identity. Let us encourage every member to remain disciplined, law-abiding, and committed to the values of this association. Let us continue to demonstrate that Igbo youth are responsible, visionary, united and ready to contribute meaningfully to the development of our community, for our communities and our nation at large. Together we build an association that will stand the test of time and become respected voice for the progress and future of our Igbo youth. Once again, I warmly welcome you all to this gathering. May our deliberations be fruitful, our unity continues, and grow stronger. May God Almighty bless the new face of Igbo Youth Association, known as IYM. May God bless Ali, and God bless Igbo land in general. Once again, I seek a special welcome to our guests. People of Waina Batana, I want to Waina Batana. I want and we thank God that today, after the six, state coordinators, Imo State, Enugu State, Abia State, Delta, Anambra State, Benin, which is Edo, Oyo Nadalabu, none. I want to ask you a question. I am our special guest, though I am a representative today. I'm a fight, but I'm trying. Every special people know you already. Now to begin with, I'm a know that when I come, I will only see Igbo youth. The traditional Igbo youth, I'm a man who is on this occasion. If I'm going to do it, I'll say when I do that, I'm about. So I'm not going to now. But for me, I'm on all this occasion to I like them. So, we have introduction of the dignitaries, but I can express my thoughts on Canada. Welcome address by the conference committee chairman. I join our conference committee chairman. His welcome address. Welcome to the stage, our conference committee chairman on our round. So this time here. So people, all your guests.
IYM. Honorable one also. Ekele na mu Igbo leader na mga. Ona o ebe o la gara mu Igbo de ota. Como pro Igbo no ma wa Igbo ona pa ye mo to. Ni na su bibiri bu weze. Ndomo na asu. Bateba o executive, state and local government with our national leader, Ohaneze Youth Council. From my right, I am the coordinator of Abanot, Ohaneze Youth Council, Comrade Lucky Duru. Onyenkene Soteyawo, the deputy state secretary, Engineer UBC Okonkwo, more Mbanaso Ekachi Benedict, the State Secretary of Ohaneze Youth Council, Abia State. Then, immediately from my left is my national leader, Comrade Igbo, which many of you have seen. So that the people movement, justice also. Amaka Udo Chineke dịrị anyị niile. Ọ ga-adịrị anyị mma. Anyị bụ ndị Igbo, anyị agaghị efu efu. Biko, okwu m ga-ekwu taa ga-adị very very important. Maka okwu m ga-ekwu taa important ọ ga-adị bụ ọ ga-akara gị mma nke ị gere m ntị taa than 4 years in the university. Ọ ga-akara gị mma nke ị gere ntị taa ghọta ihe m kwuge than your 4 years you spent in the Nigeria University. I know why I'm saying this because when you are not informed, you are deformed. And when you are deformed, you cannot perform. That is why information is power. And you can only get knowledge through information. Dịka o siri gwuo na aha m bụ Comrade Igbo Ayaka o Igbo Ayaka, abụ m the National President Ohaneze Youth Council. Abụ m onye Imo State, Orlu Local Government, obodo a na-akpọ Ụmụna. Enwere onye kwuru okwu mbụ sị na nke ebe ya nwa ịfụ ma ọ bụ ya nwa ịnụ na enwere otu dị ọta. Ọ bụrụ na unu gee ntị ọfụma, mgbe ndị Igbo lụchara agha nke bidoro 1967 to 1970, mgbe o ruo 1976 enwee n'Igbo ndị Igbo ịchịkọlata onwe ha ọnụ. That was why he reformed on ihe akpọrọ Igbo Union in 1976.
until 1979 akpọzie ya ọhaneze ndị Igbo, ya bụ umbrella jikọtara ndị Igbo niile. And ihe ejiri hiwekwe ya bụ otu bụ for the survival of ndị Igbo in Nigeria. Because ọ bụrụ na unu lee anya na UN Charter, enwere ebe enwere customary government of a people, and that customary government of a people wo agbụrụ ọbụla nwere otu jikọtara ha ọnụ, ọkwa ya. So ọhaneze is like the customary government of ndị Igbo. Ha ji achịkọta onwe ha, edekwata onwe ha anya. Ndị Yoruba nwere nke ha, ha nwere Oduduwa, nwee Afenifere. Ndị nke ugwu nwere ka a na-akpọ ngịnị Ariwa, na other ethnic groups nọ na Nigeria nwere otu jikọtara ha ọnụ ka anyị bụ ọhaneze ndị Igbo. Ndewo. And mgbe e bidoro ya bụ ọhaneze ndị Igbo, enweghị the youth wing or the youth council. Tutu ruo 98, 99, some of ụmụ okorobịa ndị Igbo nọ na Bayelsa ma ndị nke nọ na Rivers, ndị siri kwado Ijaw Youth Council. Some of them bụ ndị Imo, Abia, mana mma ha bụ Rivers ma ọkwanụ Bayelsa. So ọwa ha nwa bidoro Ijaw Youth Council. Mgbe ha chọpụtara na enweghị ọhaneze Youth Council, they approach ọhaneze ndị Igbo. Si na ebe anyị nọ na enwere Ijaw Youth Council, a socio-cultural organization for the youth, mana nke anyị enwere the elders, enweghị nke ụmụ okorobịa. So ụmụ okorobịa meetiri Justice Ezeozob, who was the President General of ọhaneze ndị Igbo then. Justice Ezeozob was the first pioneer chief judge of Enugu State. So yeah, I agree ka ehiwe dịka ụmụ okorobịa Igbo siri bịakwute ha ka ehiwe ọhaneze Youth Council. Abịa hiwe ọhaneze Youth Council nke onye ha jiri bụrụ onye isi mba ụwa Nnamdi Nwokocha. After Nnamdi Nwokocha chịchara, Frank Orji from Abia State took over from Nnamdi Nwokocha. After Nnamdi Nwokocha, Frank took over, Frank Orji. Then after that, Chukwuda Natuna took over. Then I took over from Chukwuda Natuna. So I'm the 4th national president of Ọhaneze Youth Council. Now, the time I'm joining Yabo Mbembo undergraduate, because I want this passion, na Kenya ga-eme ka Igbo dị mma. Then I'm chọpụta na enwere otu ụmụ okorobịa ndị Igbo bụ Ọhaneze Youth Council. I'm joining there as undergraduate in 2009. During the 2010 convention, national convention, declare interest in run for election. Hasim Chereto, Kamutacha and Kegranu, Dimona Kegranova. Because I decided to run for president. MA convention 2010, Hasim Cherem. 2014 convention, I declared interest to run for president again. Hasim na Ishaka Behmaka, Namchere. So 2014 convention, I accepted as a loyal servant. So I became the National Publicity Secretary on the Youth Council 2014. Year 2019 National Convention, I declared interest to run for president. Hazi na Igbo na na-agbala ya too much na isi akala m. Ewere nye m nkwado.
Now, when as the national president of Ohanese Youth Council, I want a constitution of this organization. I want a chapter from national, state, local government to the community. And the community is made up of the community youth leaders. They are statutory members. But I discovered that in one state chapter in Ohanese Youth Council when I took over, even when we were national only. I said, this is Ohanese, Oha and Engene, there's a Yabu, Madu Dum Fire. No, that didn't map all and more bread only at the national. Umokoro people in a community Amadi Henemen. We don't move around state to state. Even when I came in, Edo is not involved in Ohanese. Rivers are involved in Ohanese. Kogi are involved in Ohanese. Benue are involved. It was when I came in, I know that we have Igbo, and Igbo on 30 states, domicile in 30 states. That's south, southeast, and the two states known as north central. That is Kogi and Benue. Then during my convention, people agreed that Muagaga for president. Kenya has some certain conditions. And that condition I have whenever you have that now I make sure that the National Executive Council gets spread within that 13 states of Igbo extraction. And because of the passion and the capacity have in me and love, having no problem. Now, as far as knowing how to make a chocolate in the Igbo. And that was why in my tenure, our first Secretary General of Ohanese Youth Council, National, Bo Onye Benue State. Aha ya bụ Comrade Ifeanyi Nweke, Ifeanyi ọwa ahụ Oyibo, Ifeanyi ọwa ahụ Hausa, Nweke ọwa ahụ Oyibo, ọwa ahụ Hausa. So I insisted that Nigeria the slot of Secretary General in Benue. Now I also make sure that Nemrem insists that Onyega, the National Organizing Secretary, JC Edo, and today our National Organizing Secretary, Bonye Edo State, Ahayawu Azoka. Azuko wa ho Igbo. Then our National Vice President too is from Rivers State. Aha ya bụ Nkechi nyere Anusiem. Nkechi nyere wa ho Igbo. On that note, I make sure that our convention, that all the states will slot. Then, our ex-official one year Kogi State, I have Friday, I know, but why will you go? Then, our treasurer, Ahaya Umeri Obu Owane Cross River State. That was the first step I took. Then Yemen the Dogawa State. So it was in my tenure. In all the states, I went the chapters of Ohanese Youth Council. Then I did Panyawe local government. It wasn't easy. I'm a move from here, I'm going Benue, from here, I'm going Kogi, from here, I'm going Cross River. I am moving in person to meet with our people to tell them that it is time to unite the Igbos. That Ohanese cannot be only southeast. That Ohanese is beyond southeast. And by the special grace of God today, we can boast
that the National Executive Council of this noble organization of the Igbos spread across the 13 states of Igbo extraction and the year when our state. Now, so many of you see na Hanover, but ọ bụrụ na iwe onye na-ele anya n'ihu akwụkwọ nke a na-akpọ social media, ị kwesịrị ịma that na something is happening. But enwere one thing nọ in Igbo land. Nna m a nwere ike bulie ekwu okwu na village ya, ọ bụrụ na ihe ọ na-ekwu dabere na akwụkwọ adịwa ya who is your father. Ama m ọ na-amụta ihe na-ekwu, a ga-achọ ka e were ihe ahụ okwu ga-adịwa ya who is your father. Ma ọ bụ ele anya mara jip o buru bịa, so jip o buru bịa ga-editamin ma okwu ị ga-ekwu ma a ga-ewe ma a ga-ewe. So at that point I chọpụtara that there is a problem, and that was why today we have discovered that there was a very big gap between the Igbo youth and the elders. And within the past 2020, there was some kind of insecurity